Mana nwere otu enyi ya nwaanyị were akụkọ ihe Chineke na-eme n'ụlọ ekpere ahụ m onye Ishmael so mana nwaanyị m na-enye nsogbu mgbe ọbụla anyị na-asụ ihe ahụ na-emere ndị ọzọ mmụta ị ga-echekwa eluigwe ha nwee ike ikurikwa mma dịka ibe anyị nwaanyị ma na-akụ ya ọnụ n'ụlọ anyị na-akwa ọnya m n'ọbụla ahụ ihe ọgwụ ihu na anyị nwetara nwa ote ndị ọzọ si enweta ma ha bịa enyere anyị onye nwa my lord and my lord osidee ka nwa onye nwa tụrụ osidee enye nwa o ruola mgbe iji enye nwa ihe kpughere n'isi ọ na-eli ya nwoke ihe kpughere n'isi ọnụ ọ dị ka iwe onye echichi ozi iwe onye ọchịchị ozi dịka ọchị ozi ndị na-agara m ozi adịghị atash ejiri m echichi ozi anụkwara m hụ ụnụ nọ na-agwarị n'ọzara mmehie unu si ụnụ pụta ịkpake na-aga nwoke etu ụzọ n'ebe ụzọ na-anọdụ na nga ọwụ the beginning of your problem ya nga awụ nga nsogbu unu ga-ada agwụ ihe ọ pụtara wụ beginning of your problem ọwụ nga ya bụ nga ka nsogbu unu ga-ada agwụ onye ọbụla gwe matara ụkwụ nga arị nwaanyị aga bịara nga esi ihe ọ chịrịla nga ụmụ asatọ otu mgbe esi na ihe otu ekwotụla gị nwa ya kwuru ụmụ etu o jiri biri basketi kwuru ụmụ ka nga a na-ekwu ume kwuru ụmụ na mana ebe unu bila abịa nsogbu anọrọ a ga-enye ọnụ nwa enụkwa ebe ụlọ onye ọbụla kọrọ gị ọnụ eluigwe na elu ụwa ka onye ọwa ọnụ okpudokpudu ya ofopụ onye ọ adịghị agba aka eti ememe a nwere ihe sochi ya unu ga-emekwa ya kwa nne mmadụ m ụdị nwa ka ọ nọchọrọ list nwa dịcha iche iche anyị nwere list dịgasị iche iche na ụdị nwa so gwenye anyị nwere nwa zuru oke nwekwana nwa isi nwee nwa ngwụrụ nwee ịma enwe ndị ga-abịa na ha si gị otu na otu ọnwụ nọrọ obedo ka akwụkwọ anyị nwechara ụmụ akwụkwọ so list ha dị iche iche amaghị m ụdị nwa ọ nọchọrọ nwa dị mma kwa nne ọ ga-efu ọ n'ihe na nwa zuru oke nwa zuru oke a ga-ebutere ya akara ịsa nwa sawa ya nga n'ihe ọrụ ka nsọ mgbe mbọ mme ga-ebute a ga-ebute akara ịsa anọ sobe ya nga akara ịsa fọdụ na ọwụdụkwa aba a ga-ebute ya dobe ya otu galọn kerezi na isii a ga-eji amụ ego ọkụ eji amụghere ọnụ ụzọ nwa butekwana lelo ya ga-esi ji ekola anọ dobe ya nga ọzọ dị ka ịbịa katọn tomato isii maka tupu a ga-ebutezi isii nwere ihe o mebere nga aga ebute
a ga-ebute kaikai bọtụlụ kaikai 14 ndị agha ga-aṅụ maka agha ga-alụ agha a na-alụ ya na-adị high ọwa agha most high nọkwa ndị a ga-eji kaikai na-adị high wee laala agha n'isi ọnụ maka agha ọnọdụ gị na high ebute ya dịkwa ọgụ ọnụ ahụ ya awa ọgụ nkwụ na mma a ga-alụ n'isi ọnụ ebute ọzọ dịka ịbịa a ga-azụ igbe akwa anọ maka ụmụ ha ga-eko ha eko Holandis azụghị ya n'azụ ọtọwa ya ọkụ ya ka m ji gwa ihe eji amụ nwa da ọ tara akpụ azụba na ihe ndị azụ sista nke ọzọ dị mkpa ihe nsọ ebe ụda ka ọhụrụ nọ unu ga-azụ mmiri nsọ ya na-ere 1 galọn nga 4,000 maka ndị chụrụ ezigbo nwa unu chọrọ nwa dị agha over 50 a ga-agbajiri gị ihe ị ga na-aṅụ from ijiri kwụ ụgwọ m unu ga-agụda agba mmiri nkịtị ọ mmiri nsọ so ịzọ mmiri nsọ a ga-azọ ọbara nwa atụrụ my lord and my lord ị ga-azọ ọbara nwa atụrụ n'ụwa ọbara ọ ga-awụ gị ṅụma ya n'ọṅụ ya banye na ọbara gị ewepụchi ọbara anya njọ maka ọbara gị alalụ ole gị agbapụ gị ọbara gbagara gị ọbara arị ma ọbara nwa atụrụ bụ aga na otu ngwa ụkwụ ị ga-egwe nwunye gị na ọbara nwa atụrụ elima kpọọla gị nwa ihe a ga-emesị ọbara nwa atụrụ na ị ga-azụ ya na-eri ya 20,000 otu bọtụl ị ga-azụ gị ya n'ọtụrụ ya amụ nwa ịzụ ọbara nwa atụrụ awụrụkwa nwa atụrụ chukwu ụnụ arakwara mụ na ndị eluigwe ọbara nwa atụrụ nwa atụrụ ịzọọ ya onye ịzọ ọwụ m ya bụ akpa nwa ka e nwere akpa atụrụsi ahụ akpa nwa afọ ahụ ị ga-azụ akpa nwa tishie ịzọ akpa nwa ma gị ịzọ placenta ya wụ alụ ihe niile ndị a ga-azụcha ihe ọhụrụ ngwa ọhụrụ ọ dị ka a na-ekegharị mma n'ọdọ a ga-eke nwunye gị na a ga-egidelichi oke eke ya ekegharịa ahụ ya maka otu ọrụ ugbu a emejisila ahụ ya oyi ebe niile ụmụ gagachicha nwere sọ ebe o gwerele ụkwụ na-arị dị mma so a ga-eji n'ike nke mmụọ nsọ ka e wowuo ya ọdọ nnukwa azụ placenta wa ga-awa ebe 60,000 otu placenta ọ chọkwa na ejima abụọ maka ọ wepụ so ịzọ placenta wa mgbe ahụ ga-amarazi ihe a ga-eme ya nụkwa ọzọ dị ka ibi ya mmadụ m mụrụ chọrọ nwa ma eji ejikọ nụchụrụ ya ahụ ogbutu oge ọrụ nọkwa ngwa ebe unu chọrọ ozugbo ihe mere nụrụ a ga-azụrụ ya aja nsọ a ga-eripụrụ ya aja nsọ ọgụkwa na aja aza aja ma ada ọ ga-aza akpa aja ma etu esi eme ewu ị ga na-esiri edigo okote ọbụla gị gbele ya eghebula eghe imega emega eghe ya ihe egbuchiala ụmụ ha ị ga-ewu okoto gị were mmiri dị mma were mmiri nsọ wee zi shigiri ya nwa ishiri nọ shetie na-eshiri rice shielie nwe ofe akwụ anụ ihe dị agha nchụ anwụ ajụla gị ya ma kọrị taịm na otimeg ajụole ya eguru gị na ọgụ ya n'akụkụ na-arịrị ya ka ọ ga-eri gị n'otu efere aja ma otu ka ọ ga-ata gị anọ ya na-ata otu kraịst siri ebiri aja n'ala eso onye isi ya ahụ ụzọ otu ka aja na ga-esi baa gị ya n'afọ ọkpụ anọ nwa kpọọ ya dozila gị ya n'ahụ nwa ị ga-amụwụ nwa aja akpụ ihe ị ga-amụwụ aja siri ike ya nwa ọ ga-awa akwa akwụ n'okpuru ihe m na-agwa m aja ma isiri ya nọọsụ okwute ihe gị na ọga ya n'aka na-arịrị ya aka ị na-eri orie gị were fanta nsọ nye ihe ya ji ya na-aṅa dị ị ga-agba m n'ọnọdụ n'ụshọ na ori gị nọ riri ya akpa aja ma gwụ ọrụ dị egwu ga-amalite n'ime nke ọzọ wụrụ enwere oji na-abịa asa ga-eburu ọnụ a ga-aba ada igbo ọnụ fọsị isi ọnụ a ga-eburu ọnụ ma otu onye ọnụ ma ihe na-eji ebu ọnụ mmanụ wuo 40,000 ọdịdị ọkụ ọnụ eletuchi were mmụọ daut rajụlaga onwe gị n'ime onye igbe makwasị nwere ike ji aka gị ibu ọnụ ma bụjisi ya oyi gị buo ya ma ọ bụji ọnụ ka anyị nwa na-eji aka anyị ebu ka anyị ma otu esi ebu ụmụ m niile ugbo onye ọbụla bụ ọnụ makwa mmanụ na ibe ọnụ hụ nga ụda enwere ụmụ nwaanyị isi nga ụda ala wee rụziri n'isi ọnụ ha ka anyị buga ka mgbe abụla ole ebuga ya na ọbụzo ya eme ihe ha nwakwala masị ka ibu ọnụ otu isi nwunye ego ọrazi ihe ọrara nwere ike pụ ụgbọ akwụkwọ ọnụ azikri na ya arara rabie ọnụ emejiso mebie
otu onye saa ya abụọ ewepụrụ m ego sị ihe na-ejebi ya 100 mana ọ tinye shiri mkpụrụ osisi a ga-aza aza a ga-ara n'isi ọma ọrịa amụ ihe ọrụra ndị aka enyi ya ha hey my lord and my lord my lord and my lord my lord and my lord enwere ozi da matara m ndị agha bụrụ ozi da bụkwute m ya niile nwunye gasa ga-apịa ụta kesịcha ya ebe ọjọọ niile ụmụ gara ga-apịa 24 a ga-anọ nga n'ala nsọ ya mịa ahụ nọ oti otiti bido ahịa ya n'isi ị ga-ediga ya n'ọwụrụ ọwụrụ ya wee si ime wee ga-eme ya ọgụdị ebepịa m aga m aja nsogbu anọdụ ego ya ga-agbagotekwa 25 otu ụtarị 1000 otu 1000 tọwụrụ na ọ ga-etili ya n'ego ndị nsọ ga-anamata ego a ga-eme ozugbo m yiri bel ayọchichala ngụ mmụọ daut ayọ ọgago mmụọ onyinye enekwa isiogunu ga-eweta ego biko ide aha na nga ahụ na anya ọkụ na ya nwunye anọkwala n'ezi ihe ewepụta ego mekwa kpọkọta m n'aka mee ka ebere egwu ụka n'isi onekwu ihe gbasara ego ndị nsọ ọsọ ka ọ wụrụ naanị m na ọnụ otu ntụcha aka ụrụ gbasa ahụ adị indigenous ọsọ ya wụrụ aka na aka maka aka ọdọ hụ ya mmụọ na nwa m ga na-atụ anya ọnụ ụlọ enwere deeti esi ọnụ njem chekwa na-eji eji maka nwa agwụ na-eji eji maka ezigbo nwa gwụ ha na ọhụrụ nwa akwụkwọ ụlọ butere ngwa mgbado na anyị nụkwa ezigbo na anyị anyakwụrụ oke skid o chọọchị anyị o chọọchị anyị bụ okwu n'ụka chọọchị anyị o chọọchị anyị bụ okwu n'ụka ole ndị na-abịa ọnụ ụwa na-abịa anya ọkụ na-abịa zere ha o famili anyị bụ ụsa okwu n'ụka kelechala ma nnọọ di gị o ọ ga-adịcha mma nnọọ Rose nwanne m ị mara ahụrụ m gị n'anya kwụ ihe gị na-emetụta m enwere otu man of God ha sị na iru ebe ahụ na nwoke a dị ike na ọ na in fact na ọ na-eji nkata kinyecha ndị niile na-achọ nwa ọ na-eji nkata kinye ha nwa ọ ya amasịkwa m na ọ bụ na ihe eso m ka anyị ruo ebe ahụ maka na ọnọdụ anyị nọ kịta in fact ọ na-eri m nri na ọ na-ewezi m iwe ka amaka na ihe a ya eme ihe a nwanne m nwaanyị imeela enụla ụjọ atụla gị obi alala gị mmiri aga m amụ nwa nke m maka na ha ada enye nwa ebe ha na Sarah mechara mụọ nwa mụnwa Rose aga m amụ nwa nke m kwuru onye na-enye nwa wụ Jehova nke uso niile nke ndị agha onye kere eluigwe ka ala ike niile dị ya n'aka ọ ga-emere m ya akpa nwa ụgwọdo ere na akpa nwa m mechiri emechi Jehova emepe ya ma mụọ nke m n'aha Jizọs amen.